Na-ekene m unu. Na-ekene m unu. Nwaada anyị bụ mmeda ka ọ bụ. Ahụ na-asị na arụbụ n'oge emegbule ka dara. Ee, abụ na mbata na ọnwa anyị anyị na-edipụ iwe. Ọ na-akpọtụ. Agwa gị tinye ma ndị ezigbo dị ezigbo ike. Ọ bụrụ dibịa. Ọ adịghị gị mma. Ọma emele gị. A na nke kịta bụ agwa na nwere mụ na gị na-akpa ihe ihe emegbu gị akpa ịkpa. Ọ adịghị gị mma. Ee, azụ arụbụ n'agụ nwa na na mmụọ zere ya kana mbụ bịa gị nye. Bịa nye ụka dike. Tụrụ mmeri ya. Na anyị kwuru n'azị. Ee, ọ bụla ịba mmadụ ya ọ bụla ọ bụ lee. Ihe mmadụ ajọ lee. Ama m ihe ozugbo oge ọba m ihe eji mee ke ma aja na dị na be anyị. Saduga ka lụrụ ọrụ. Ee, ịbata ịnọdụ ebe a mmadụ bata ihe ịgbara ọbụla ọbụla ya ka ọ bụ eji ọzọ ọjọzi ahịa eme dibịa ka anyị nwere ọnụ gwa mmadụ okwu obule gị ebue gị agwa gị akpata ekere akpata ego mkpata na ego mbudo gị ego na-ebute ego ji egbo mkpa ya bụ na ọ dịrị gị mma. Ee, adị.